Nwanne m nwoke na nwanne m nwaanyị, ana m ekene gị n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata. Afa m bụ Evangelist Paul C. Olisa. Ana m ewetara gị ozi ọma anụnwa nke m kpọrọ ihe bụ agbara, arụsị na agwụ n'ala Igbo. Ọ dịgo mkpa izi ozi ọma anụnwa ka e wee ghọta ọfụma ihe bụ agbara, ya na ihe so na ya, ihe bụ arụsị, ya na ihe bụkwazi agwụ. Mana ọ bụ ihe mwute ka ọ bụ na ụfọdụ ndị chọkwaziri ịlachi ya bụ azụ ime ihe mgbe gboo, ndị ji ya aghọrịsị ndị mmadụ wee na-eduhie ndị mmadụ ụzọ, ka o ji wee dị mkpa ka a tọgbọ eziokwu na ikuku. Ọ ya bụ onye na-eme ọ mara nke ọ na-eme. Achọrọ m ka ị gee ntị ofụma ka ị wee ghọtasịa ha ofụma. Ịma na oge mgbe gboo o nwere ụdịrị ike mmadụ ga-agba ọkpa asị na ihe a abụghị agbara, ọ bụrụ arụsị ka o ji akpa ya bụ ike. Nwekwanụ ụdịrị agwa mmadụ ga-agba ọkpa asị na ọ dịkwa ka ọ bụ agwụ na-eme ya bụ onye. Anyị ga-aghọtasị ihe gbasara ha n'ime ozi ọma anụnwa. Ya bụ, gbaa mbọ ka ịfụ na ị sonyere ofụma. Ka anyị kpere Chineke ka o wee duo anyị na ozi ọma anụnwa. Ekene gị Chineke, onye kere igwe n'ụwa, onye afọ ọma ka ị bụ. A na-enye gị ekele n'ụzọ pụrụ iche ebe ị mere ka anyị dị ndụ n'ụbọchị tata. Anyị na-enye gị ekele n'ụzọ pụrụ iche, Chineke, onye ike nne dị n'aka ya. Anyị na-ewere ozi ọma anụnwa nyefee gị n'aka. Anyị na-arịọ gị ka ị mee ka ozi ọma anụnwa ka ndị na-anụ ya ghọta ya ofụma. Ana m ekpuchi onwe m n'ọbara Jizọs Kraịst, na-ekpuchikwa onye ọbụla nke na-anụ ozi ọma anụnwa n'ọbara Jizọs Kraịst. Bịa site n'ozi ọma anụnwa rụọ ọrụ ebube nke ga-enye afa gị otuto. Mee ka onye ọbụla nke na-anụ ozi ọma anụnwa wee ghọta ya n'ụzọ pụrụ iche. Mekwazi ka ife gị bata n'ebe ndị na-anụ ozi ọma anụnwa nọ, ka ha site n'ime ya nwee ezi nchegharị wee baa n'ọdịmma gị, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nwanne m, achọrọ m ka ị mata ofụma na ihe anụnwa anyị na-ekwu okwu ya bụ ihe mmụọ. Agbara bụ mmụọ, arụsị bụkwazi ihe mmụọ, agwụ bụkwa mmụọ. Ụfọdụ ndị na-eche na agbara na arụsị bụ ofu ihe, otu ahụ o si wee bụrụ na ụfọdụ na-eche na ọdịnala na omenala bụ ofu ihe, otu ahụ ka ụfọdụ ndị sikwazi eche na agbara na arụsị bụ ofu ihe. Ha abụọ abụghị ofu ihe. Agbara tọrọ arụsị. Agbara bụ mmụọ bịara n'onwe ya, arụsị bụ okike mmadụ. Ife ndị anụnwa so n'ihe ndị mgbe gboo na-efe. Ha abụghị ihe kwesịrị ife efe, mana mgbe gboo ha na-efe ya. Ụmụ ihe ndị a gasị bụ ihe amaghị ama ndị mgbe gboo mere, mana ọ bụ ihe mwute ka ọ bụ mmadụ itolite n'ọgbọ anụnwa wee sị na ya chọrọ ka ya chighakwa azụ na mistake ndị mgbe gboo mere. Ọ baghị uru ileghara ha anya. Ọ bụ amata aka n'azụ amara ndị chọrọ ka adọlite ha. Ọ ya bụ ihe kpalitere mmụọ ozi ọma anụnwa. Ụfọdụ ndị bụ ndị kpacha anya n'ihi oke ọchịchọ wee na-eduhie ndị mmadụ ụzọ, wee na-akụziri ha ihe ọjọọ. Ụfọdụ bụkwanụ ndị na-agara ekwensu ozi. Achọrọ ka ị mata ihe akwụkwọ nsọ kwuru n'akwụkwọ ilu, Proverbs chapter 2 from verse 10 to 15. Ọ sị ngị nweta amamihe, mee ka ọ baa gị n'obi, nweta nghọta, na ọ ga-azọpụta gị n'aka ajọ ihe, na ọ ga-azọpụta gị n'aka ndị ji ọnụ ha wee na-eduhie mmadụ ụzọ, ndị hapụrụ ụzọ ọma wee na-eso ụzọ ọjọọ, ụzọ ọchịchịrị gbara, ndị hapụrụ ihe ọma wee na-achọzi ihe ọjọọ nke ha na-eme, ndị ihe ọjọọ na-atọ ụtọ, ndị ihe ọjọọ na-atọ ụtọ. Nwanne m, gbaa mbọ ka ị chọọ eziokwu, gbaa mbọ ka ị chọọ ihu Chineke. Ndị mgbe gboo ahụ ụfọdụ na-eleghara anya, ha mere ihe ha mere na-amaghị ama. Ekene dịrị Chukwu na ha matara na enwere chi ukwu. Ọ bụ ofu chi ahụ ha matara na enwere chi ukwu, Chineke, Chukwu okike, Chineke nke kere ihe niile, Chineke nke nwe eluigwe n'ụwa. Mana ebe ha sizi wee daa ya bụ na ha na-echekwa na ụmụ mmụọ ndị ọzọ anụnwa si n'aka Chineke wee bịa. Ịghọtago ya? Ndị mgbe gboo che na agbara si na Chineke wee bịa, na agwụ sikwa na Chineke wee bịa. Ifugo ebe ha si wee mee mistake. Nke bụ eziokwu bụ na ekwensu bịara n'oge, ekwensu bịara n'oge. Otu ahụ ekwensu si wee bịa n'ụdịrị agwọ wee jee ghọrịa Adam na Eve. Bụ mmadụ izizi Chineke kere. Otu ahụ ka o si wee bịa n'ụdịrị agbara, wee bịa ghọrọ ya ndị nna nna anyị ha, were mee ka ha na-afụta ya na ọ bụ ezigbo mmụọ ka ọ bụ. Mana ekwensu bụ nnukwute onye aghụghọ. Oziọma Jọn chapter 10 verse 10 si na ekwensu bịara ka o zuo n'ohi, ka o gbuo ma lakwa n'iyi. Ihe a bụ ihe ekwensu bịara ka o mee. Mana nke ọzọ ya mata bụ na ekwensu dị aghụghọ. O nwere ike iji ụzọ aghụghọ wee bịa wee mee ka ị ghara ịma ihe ọ bụ. Agbara bụ mmụọ ndị mgbe gboo na-eche na ọ bụ mmụọ na-enye ọmụmụ ọmụmụ n'ụzọ dị iche iche. Agbara bụ mmụọ na-agbabịa n'obodo, ọ chọọ ka o possess ya a particular area, a particular territory. Ndị mgbe gboo, dịka ndị na-agụ mmụọ na-ekpere agbara ka ọ chekwaba ha, ka o mee ka ihe ha kọtara n'ubi ya nke ọma. Mana ihe niile ahụ bụ amaghị ama. Ha kwetara na ya bụ agbara nọ na n'ụzọ ịnọ nọ n'ụwa, nọ nọ n'ala, nọ nọ n'elu, nọ na mmiri, nọ ikwuo n'ọhịa. Mana ihe ha na-amatazighị bụ na ekwensu dị aghụghọ. Ndị na-aga na mmiri aga eme ihe ha na-akpọ oru mmiri, ọ bụ mmụọ agbara na-arụ ọrụ ebe ahụ. Ọ nnukwu ihe nzuzu ka ọ bụ mmadụ ijebe ka ya jekwuo ekwensu, mmadụ isi ka ya jekwuo ekwensu ka ya were fụ akara aka ya. Ha jekwu dibịa afa wee duje ha na ụmụ ihe ọjọọ dị iche iche. Mmadụ isi ka ya jee chọọchị, ị na-achọchi gị gbakọta Chineke azụ, o gosiro na ịma ife ọ dị mma. Ka ụmụ Igbo ka ya gbara ihe ọjọọ ọsọ. Ọ bụ mmụọ agbara nke nọ na mmiri, ọ bụrụ mami weta. Ụfọdụ ụmụ agbara ndị ahụ, ihe dịka njaba na ụlasị, ụfọdụ ndị na-efekwa ya dịka arụsị. Ụfọdụ na-abụ ha mechazie ihe ahụ, ha ga-asị ka ha rụọ agwụ. Gịnị bụ agwụ? Agwụ bụkwazi mmụọ ka ọ bụ. Ọ mmụọ ekwensu ji arụ ọrụ. Agwụ bụkwa mmụọ ndị dibịa afa ahụ na ụfọdụ ndị ọgọ mmụọ belivuru nọ na-arụ ọrụ ọma, na ha na-eji ya achọpụta ihe, ma ọ bụkwanụ mee ka akara aka onye rụrụ agwụ ahụ chawa ọfụma. Ihe niile ahụ bụ mmadụ ịgaghị ụzọ. Ọgụ ụfọdụ ha mebie merie onye, Chineke ga-ewe iwe maka ụdịrị ọnọdụ ahụ. Efu ọbịa onye ahụ n'isi ọ ya ka eji asị na ọ dị ka ọba agwụ na-akpa onye dị otu ahụ. O nwere ndị ọ bụ ndị mụrụ ha n'afọ na-etinye ha n'ụdịrị ọnọdụ ahụ. O nwere ka ọ bụrụ na ya na nne ya kpọrọ ya wee gaba na be dibịa afa. Kedu ka mmadụ ga-esi wee mụsịa nwa, kpọrọ ya gaba na be dibịa afa ka o wee mata ihe nwa ha ga-abụ? Ọ kwesịrị ekwesị. Akwụkwọ nsọ si nga izi nwatakịrị ụzọ ọ ga-eso, oge o toro ọ ma hapụ ụzọ ahụ. Ọ jọgburu onwe ya bụ mmadụ ikuru nwa ọ mụrụ amụ gaba na be dibịa. Ọ dịghọ mma mmadụ ịgagheri. Chineke egozigo anyị onwe ya. Ya mere na ọ dị mkpa ka mmadụ nyefee ndụ ya n'aka Chineke. Ndị nna nna anyị ha enyefeghị ndụ ha n'aka Chineke. Na kemgbe mmadụ ji wee chegharịa wee nabata Jizọs Kraịst n'ime ndụ ya, ọ ya bụ na ya ahụ enyefego ndụ ya n'aka Chineke. Ọ bụrụ na ị kwetara na Chineke dị, ị ga-agba mbọ ka ị nụrụ okwu Chineke. Ị ga-agba mbọ ka ị mara ihe Chineke chọrọ, otu o si chọọ ka ị na-efe ya. Ọ sọ ya nwa bụ chi, sọ Chineke bụ chi dịnụ, sọ ya nwa ka a ga-efe. Ya nwa bụ mmụọ. Mmụọ ọbụla gị dịnụ si n'aka Chineke wepụta wee tinyeziere ekwensu nke nupụrụ isi ọ chụpụrụ n'eluigwe. Ụfọdụ ndị a na-eme ihe anụnwa amaghị onye bụ ekwensu. Ha na-akpọgide ekwensu na o so na ụmụ agwụ na agbara. Mba, ekwensu bụ nke ndị oyibo na-akpọ Setan, onye ma bụbu Lucifer nọ n'eluigwe, ganye ruo na mpako abata ya isi, o wee chọọ ka anyị na Chineke mụọ aka. Chineke wee nye aka njem Michael iwu, o were chụtuo ya n'eluigwe. Nyenwa na onwe ya bụbu Lucifer, bụbu aka nje ka ọ bụ. Mana Chineke bụ ọka aka, adịghị amara Chineke aka. Ihe Lucifer na-arụ n'eluigwe bụ ijide ọkụ. Ka ọ na-ejide ọkụ ahụ, ọ bịakwazie nwee ndị mmụọ ozi ndị na-erubere isi. Mpako wee bịazie ya n'isi, ọ dịghị ya ka anya na Chineke ahabago. Ọ chọkwazie isokwazi wee na-eri otuto Chineke, mana ọ bụ n'aka Chineke ka otuto niile ga-adịrị. Mgbe ahụ eji wee chụtuo ya n'eluigwe, ọ daa n'ụwa, afịa bụrụzie Setan, ọ ya bụ ekwensu. Ya bụ na ịkpọọ ekwensu, ị na-akpọ onye ahụ dị opposed to God. Nyanwa nọ n'isi ajọ mmụọ, ọ ka na-akpagharị na-achọ ndị ọ ga-arafu. Baịbụl sị na 1 Peter chapter 5 verse 8, ọ sị ngị kee nkwụcha na nnukwute onye iro ị nwere bụ ekwensu. Na-akpagharị dịka agụ, na-awụgharị dịka agụ, na-achọ onye ọ ga-ebibi. Na verse 9 ọ sị, mana nke kwudosie ike megide ya. Mata amata na ndị otu Kraịst n'ebe niile na-agabigakwa ụdịrị ihe dị otu ahụ. Ekwensu na-akpagharị dịka agụ, mana Jizọs Kraịst bụ agụ nke Juda, agụ n'onwe ya, agụ ka agụ. Nabata Jizọs Kraịst n'ime ndụ gị ma ọ bụrụ na ị chegharịrị. Ihe dị mkpa na ndụ gị bụ iti mmiri Chukwu, ọ bụghị ije rụọ agwụ. Itisia mmiri Chukwu, ị gbakwuozi mbọ fụ na ị nabatara mmụọ nsọ n'ime ndụ gị. Ọ ya bụ ihe ọ kwesịrị na ndụ gị, maka na ndị nna nna anyị ha ahụ, ọ bụrụ na ha nọ ndụ kịta, ha chọpụta eziokwu, ha ga-eso eziokwu, maka na ha chọrọ eziokwu. Kama na ọ bụ na ha amaghị ama ka ha ji eme ihe ndị a ha na-eme, ka ha ji wee na-efe agbara na agwụ. Ha chekwa na osi na Chukwu, ha amaghị na osighị na Chukwu. Mana ugbu a, onye na-eme nke ahụ ugbu a nụnwa na-egosi na onye ahụ bụ onye ọjọọ ka onye ahụ bụ. Abịazie na arụsị, arụsị bụkwa mmụọ. Ihe arụsị bụ mgbe gboo abụghị ihe arụsị bụ kịta, mana ọ bụ mmadụ yibere arụsị. Arụsị dịkwa n'iche n'iche, mana ka anyị lebakara anya n'ihe afọ ahụ pụtara, n'afọ ahụ ka o si wee bido. Ihe afọ ya bụ arụnsị. Ọ bụ mkpọchara ka a na-akpọchara ya arụnsị. Gịnị bụ arụ? Onye ọbụla ma ihe bụ arụ. Arụ bụ ihe ọjọọ. Gịnị bụ nsị? Nsị bụ ihe agwọrọ agwọ. Ndị bidoro kpọwa afọ ahụ ma ihe kpatara ha ji baa ya arụnsị, mana ọ bụ ihe bụ arụ bịa bụrụ nsị, nsị agwọrọ agwọ. Nke ọzọkwa bụ agwụ. Mkpụrụ afọ ya bụkwa agwụ nsị. Agwụ bụ mmụọ na-afụ maka ahụ mmadụ. Nsị bụ ihe agwọrọ agwọ. Ya bụ na mkpụrụ afọ ha abụọ bụ arụnsị na agwụ nsị. Mana agwụ nsị bụ ihe ndị dibịa afa na-emekarị. Ụfọdụ ndị ọgọ mmụọ na-emekwazi agwụ nsị, mana ha ncha bụ afa Igbo. Arụsị ka a na-akpọzi kịta, mana ha ncha bụ ike ajọ mmụọ ka ha ji arụ ọrụ, ọ bụghị ike Chineke. Ihe gbasara arụsị anụnwa etego o ji wee bido n'ala Igbo. Na mbidogodu, o nwere ndị tụrụ ihe ọtụtụ, tụchaa ya, kpọọ ya arụsị, tụkwa nke nwaanyị, kpọọ ya arụsị nwaanyị, wee na-efe ya bụ ihe. Ka nke ahụ gasịrị, o nwekwara arụsị dị iche iche. Ụfọdụ nwere ike ọ bụrụ ndị obodo ji aka ha wee wubi ya mgbe ahụ na mgbe gara aga, n'ihi na ha kwetara na ọ ga-echebenwu ha, wee na-ekpere. E nwekwazịrị arụsị bụ mmadụ, mmadụ bigoro ndụ n'ụwa anụnwa nwụọ, emesizi ya na-efie dịka arụsị, dịka deity. Afọ oyibo arụsị bụ deity. Ihe a na-ekwu bụ ihe mere ihe dịka 400 years ago na mgbe gboo. Ụfọdụ n'ime ha akarịgo 800 years ago. Mana nke bụ eziokwu bụ na arụsị abụrụ matter of ihe atụrụ atụ debe. Arụsị bụ mmụọ. Ebe ọ bụ na okwu arụsị nọ, ife a na-eje ebe ahụ bụ ịkpọku mmụọ, maka na onweghị àjà achụrụ ebe ahụ, àjà ejiri mmadụ wee chụ. Onweghị ebe ọbụla gị okwu arụsị dị achụghị àjà mmadụ ebe ahụ. Ebe ọbụla okwu arụsị nọ, egburu mmadụ ebe ahụ, jiri mmadụ wee chụọ àjà ebe ahụ. Nke anụ bụ ihe ndị anụmanụ aghọrị mmadụ na social media na ma ekwu ha ma ekwute kedu ka esi wee yibe okwu arụsị. Mmụọ mmadụ ka ha na-amanipulate wee na-arụ ọrụ ọjọọ. Ụmụ arụsị ndị mgbe gboo ahụ, ama afa ha, ọ afa ka a na-akpọ ha na nkịtị, ihe dịka Amadioha, Ogwugwu na ndị ọzọ gasị. Afa ha a na-akpọkwanụ enweghị ike dị n'ime ya, kama na ọ bụzi ebe ahụ okwu ya dị na o nwere onye na-ejere ya ozi na ndị obodo ahụ ka na-nabatara ya. Ọ ya bụ na arụsị dịrị. Ọ bụghị ma nke ahụ ịkpọgide Amadioha, kpọgide, kpọgide, kpọgide ya, o nweghị ike nọ na ya, maka na nnake afa nwere ike bụ afa ọkpara Chineke, Jizọs Kraịst. Sọsọ ya bụ afa ga-abụ ịkpọ ihe eme. Ọ bụghị ma ya ịkpọgide afa arụsị, kpọgide, kpọgide, ịkpọgide ya 100 times, o nwere ihe omenuru. Mana ihe ha na-eme bụ mbụ ndị arụrụ ala anụwa bụ na ha na-achụ àjà ọjọọ n'okwu arụsị. Ya bụ na ndị mgbe gboo emego mistake ha mere. Ụfọdụ n'ime ha na-efecha ma anyanwụ ma ala, maka na ha belivuru na ọ bụ chi. Ọ gbara ha agharị ma ha fụ ihe dịka anyanwụ, mana ọ bụ Chineke bịa bụ onye kere anyanwụ. Chineke ahụ kere anyanwụ, kee ala, si na ọ bụ na ka ga-efe. Ngwa, ka m kụziere ụnụ akụkọ gbasara mmadụ nke biri ndụ n'ụwa a na-efe dịka arụsị n'elu ụwa kịta, maka na nke anụnwa etebeghị aka ihe nne o ji wee mee. Nke anụwa mere ebe late 19th century na Asaba. O nwere nwaanyị afa ya bụ Onishe. Onishe, Onishe. Nwaanyị anụnwa, ọ bịara n'emume, o yi akwa ọcha, ebunyere ya nri ka o rie. O riri ya bụ nri ọsịsọ. Ihe ahụ bụ ofe ọgbọnọ. O wee bụrụ na ọgbọnọ tere ya n'akwa, mana ọ maghị. Ka ọ pụtara n'ọgbọ egwu ahụ, ndị mmadụ a na-eme ya akaja. Ọ maghị ihe eji maka ya eme ya akaja. Nwaanyị ahụ ara ya toro ogologo. O mesizie, ka ọ larụziri ụlọ ya, ka ọ larụziri na be ya, ndị ya na ya bi wee gosi ya ofe ọgbọnọ tere ya na akwa. O were wee iwe, o wutie hinne, o were ndị Asaba niile iwe, were yipụta akwa ahụ, were jee na ikpere mmiri, kwucha ihe o kwuru, wee gbaa ya bụ akwa ahụ ọkụ n'ikpere mmiri. Nwaanyị ahụ wee na-agazi n'ikpere mmiri dị na River Niger, wee na-agazi ebe ahụ kwa mgbe kwa mgbe. Ọ bụrụ ndị Asaba ọnụ butere na ha adịghị eri ofe ọgbọnọ rukwe kịta. Nwaanyị ahụ gagidere na ikpere mmiri ahụ, afọrọzie, wee bụrụzie arụsị, wee bụrụzie edeti. O nwere ndị na-efe nwaanyị ahụ dịka chi ha, ndị belivuru na ọ ga-echekwabunwu ha, nye ha ife ha chọrọ. Ya bụ na nwaanyị ahụ na-akpọ Onishe bụ edeti, ka ọ bụ mmadụ ka ọ bụ, mana a na-efe ya efe rukwe kịta. O nwere ndị na-eje ka eme ha initiate ka ha bụrụ nwa Onishe. Ọ ha bụ ndị asị na-aṅụ ara nwaanyị Asaba. Nke ahụ bụ nke m amaghị otu ha si eme, mana nwaanyị ahụ akarịgo 250 years o ji wee nwụ. Nke ọzọkwa, n'ihi na e mere nehukwu ahụ akaje, ụmụ ya na-emekarị ndị ha na-eme attack akaje, maka na ọ bụ ihe ahụ nke e mere nehukwu o ji wee wee iwe, wee gaa gbuo onwe ya, wee bụrụzie edeti. Ya bụ na mmadụ nwere ike ịnwụ, emesịa na-efe onye ahụ dịka arụsị. Ya bụ na arụsị dị n'iche n'iche, mana arụsị ọbụla dị ire ga-enwerịrị onye na-asa avụ ya. Onye ahụ bụ onye na-asa avụ ya, ọ bụghị n'aka ya na-efe ya. Ụfọdụ ndị na-eje n'arụsị, ha bịa, ha sị na n'onye ahụ na-efe arụsị, ha nwanda abụrụzie visitor. No, ụnụ nwa na-eji ebe ahụ na-efekwu ihe nwa bụ arụsị, kama na onye ahụ nọ ebe ahụ bụ ya bụ onye na-asa avụ ya asa avụ. Onye ahụ n'ebe ahụ bụ onye na-ejere ya ozi. Mana ka ụnụ ha eje ebe ahụ eje anara ike, eje achụ àjà, ụnụ sokwazi efe ya bụ arụsị. Onye ọbụla tinyere aka ya n'ụmụ ihe ndị a nụnwa ga-adịnarị eje ebe ahụ na-epe homage. Ọ bụgodị na o jeghị eje ozi ozi, ha makwu na ha adịghị free. Nke ọzọ, n'elu kịta nụnwa, ihe a tụrụ atụ edebere n'okwu arụsị abụghị ya bụ arụsị ahụ ka ahụ enwechaghị ihe ọ bụ. Ọ bụrụ na isi ka ije buo arụsị, i wee buru ihe a tụrụ atụ wee laba, mana ị maghị maka onye na-ejere ya ozi, o nweghị ihe ọ bụla i buru. Ọ bụrụ na onye na-ejere ya bụ arụsị ozi ka nọkwa ya na ọ chegharịbeghị, ọ jekwa, o werekwa ihe ọzọ atụrụ atụ debekwa ebe ahụ, na-efekwa ihe ọ na-efe. Ọ kwesịrị na ị ga-afụ na ndị obodo ahụ jikọrọ aka ọnụ wee kwuo na ha achọghịzi ya bụ arụsị n'obodo ha. Ejikwa na ese gbasara onye na-ejere ya ozi, ma ọ bụrụ na arụsị ha gadịrị. Ụmụnne m, dịka m sikwa na-ekwu, arụsị bụ nnukwu ihe ọjọọ, maka na ọ ya bụ ihe ndị mmadụ kasị ewere eji arafu ndị mmadụ. Arụsị bụ nnukwu ihe ọjọọ, ihe ọjọọ na aka ibie. Ka mmadụ kwụsị ịghọrị mmadụ ibie. Biko, sị kpọọ ihe ọjọọ ihe ọjọọ. Ihe ndị anụnwa abụghị omenala maọbụ ọdịnala. O nweghị ozi ọma nziri nke m kpọrọ ọdịnala na omenala Igbo. Ị ga-eye, ị ga-aghọta ihe bụ ọdịnala na omenala Igbo dịka o siri wee dị na nkụzi ihe bụ ọdịnala na omenala. Nke anụ abụrụ nke ozi ọma na ọ bụ kedu ihe ihe bụ, gịnị ka ị na-eme, kedu ihe ọ pụtara. Nke ọzọ, achọpụtara na ndị anụnwa na-ejere ekwensu ozi, ma ndị na-efe arụsị, ma ndị na-arụ ala niile anụnwa, bụ emesịa ha sị na ha adịghị efe ya efe, na ha adịghị efe arụsị, mana ọ bụ ezigbo asị ka ọ bụ. Ọ bụghị n'aka mgbe iji wee baa awara ihe bụ na ị na-efe. Ọ bụrụ ntu ahụ, ị maranụ na mmadụ na-efe na mmadụ ibie. Ị nwere ike ịba awụrụ mmadụ iji gosi na ịkwara onye ahụ ugwu. Ọ bụghị ofufe. Ihe na-egosi ofufe bụ ofufe na-ebido n'ime obi gị, ihe ahụ ị kwetara na ọ ga-azọpụta gị. Ọ bụghị na ịkpọ isi ala ma ọ bụ ịba awụrụ ihe esoghị n'ofufe, mana nke ahụ bụ ihe ikpeazụ ya agụ na ihe gbasara ofufe. Nke ahụ bụ ihe anya na-afụ. Nke ahụ anya mmadụ na-adịghị afụ kasị mkpa n'ofufe. Kedu onye ị kwenyere na ya? Kedu ebe okwukwe gị dị? N'ime obi, ihe ahụ ị kwetara na ọ ga-azọpụta gị, i wee na-ekpere ya ekpere, wee na-achụkwazi àjà na-enyere ya bụ ihe. Ọ bụ ebe ahụ ka ị bidoro ofufe nke gị. Mana nke kacha nke bụ na ị kwetara na ọ ga-azọpụta gị, wee na-enyezi ya otuto na ebube nke si elu. Maka na ọ bụ ihe ahụ bụ ihe sere Chineke na ekwensu bụ Setan. Oge ahụ Lucifer chọziri ka ka ebido nyebekwazie ya otuto. Ọ bụ oge ahụ ka iwe Chineke ji wee dị ọkụ n'ebe ọ nọ. Ya bụ ụnụnwa bụ ndị na-asị na ụnụ adịghị efe arụsị, na ụnụ adịghị efe agbara, ọ bụ asị ka ọ bụ. Aja ahụ ị na-achụ na-egosi na ị na-efe ya. Ha ga-asị gị ngị hapụ ịbịanụ, ngị iwe ngị sendị ego ka emeziere gị ihe ahụ. Ọkwa ofu ihe ahụ ka ọ bụ, ma i jiri eje mana ije gị eje, obi gị nọ ebe ahụ, ị kwetara na onye nwa ga-azọ gị ndụ, wee na-eweje ego ewee na-achụ àjà, iso na ndị na-efe ya bụ arụsị. Ọ bụkwazị ihe ndị anụwa ga-egosi gị na ọ bụ ekwensu ka o si na ya, maka na o nwere ihe eji wee mara ekwensu, nwee ihe eji mara Chineke, o nwere ihe eji mara mmụọ ekwensu, nwere ihe eji wee mara mmụọ Chineke. Ekwensu bụ onye nnupụ isi, ekwensu bụ onye mpako. Ọ ya mere ndị anụwa na-efe ekwensu, ị ga-afụrịrị mpako n'ime ha. Nke ọzọ, o nweghị mgbe udo ga-adị n'ime ha. Ihe ọbụla ha na-eme, ha na-eme ya n'egwu. Ọ bụrụ na ife onye ọbụla ga-ejire rụrụ awụ, ị jụọ ya ka ahụ dị ya. O nweghị ka mmadụ ga-etinye aka n'ihe gbasara ekwensu ka ụjọ ghara ịdị ya n'ime, ka egwu ghara ịnọ onye ahụ n'ime. Onye ahụ ama enwekwa udo n'ime, maka na ọ bụ n'ime Chineke ka udo dị, ya na ezigbo ọganiru. Mana ọ bụzikwa na onwe na-asị na ihe ahụ ya na-eme na Chineke kwadoro ya, na ihe ahụ si na Chukwu, ị mara na ọ bụrụ na o mesị ihe ahụ ọ na-eme, ya bụrụzie onwe ya gaa n'ebe ọ nọ na ụmụ Chineke na-emesi ekpere ike, ihe dị ka crusade. Ọ bụrụ na ọ gazie ebe ahụ, ọ bụrụ na ahụ ka dị ya mma, na ahụ ya nabatara ya, ehe, ị mara na ahịa ahụ o mere si na Chineke, maka na ihe niile ahụ bụ ihe rụrụ arụ, ma afọ ahụ ha na-agba. Ngụnwa bụ onye nụrụ ozi ọma ọnụnwa, ana m eche gị n'ihu Chineke. Ana m asị, dịka ị nụrụ ozi ọma ọnụnwa, gbaa mbọ ka ị tụgharịa ozi ọma ọnụnwa n'ime obi gị. Jụọ onwe gị ajụjụ, kedu ebe ị chọrọ ịga? Ị kwetago ịnabata Jizọs Kraịst dịka onye nzọpụta gị? Ọ bụrụ na ị kwetago, achọrọ m ka ị nọ ịnọ mmụọ, ka ị soro m wee kwuo ife ndị anụnwa m na-ekwu. Ka ị na-ekwukwe ya, kwere n'ime obi gị na Chineke na-anụ olu gị, na Chineke dịkwa njikere ịnabata gị dịka nwa ya. Ngwa, kwụsịrị m kwuo: Onye nwe m na Chineke m, amatara m na emehiego m. Bịa gbaghara m, nabata m dịka nwa gị ọzọ. Ana m anabata gị, Jizọs Kraịst, dịka onye nwe m na chi m. Bịa biri n'ime obi m. Bịa were ọbara ahụ i wufuru n'elu obe, bịa sachaa m, mekwazị ka ndị ọcha. Ana m anabata gị, Mmụọ Nsọ, bịa biri n'ime obi m. Onye nwe m na Chineke, n'ụbọchị tata, ajụgo m ekwensu na ọrụ ya na nrafu ya niile. Anabatago m Jizọs Kraịst dịka onye nzọpụta m. Jizọs Kraịst, bịa bụrụ nke m. Jizọs Kraịst, bịa chịa n'ime ndụ m. Jizọs Kraịst, nke maka m ga-eso bidozie ugbu a dịrị gaba, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Dịka i kwuru ihe ndị anụnwa, kweta na Chineke anụrụ olu gị. Gbakwazie mbọ ka ịfụ na ị gabara ụka ebe a na-agụ akwụkwọ nsọ ofuma, ebe a na-eme ihe Chineke na-achọ. Ọ bụrụkwa na itibeghị mmiri Chukwu, gbaa mbọ ka ịfụ na itiri mmiri Chukwu. Ugbu a nụnwa, achọziri m ka nchịkọta oziọma nụnwa ka ọ bịa n'isi njedebe. Ana m asị ka ngụwa bụ onye gere oziọma nụnwa, ka ife Chineke cha na ndụ gị. Ngụwa bụ onye nụrụ oziọma nụnwa, ọ dị ike ọbụla gị nke ga-ekulite imegide oziọma nụnwa n'ebe ị nọ, ana m asị ka ọkụ nke Chineke gbaa ya bụ ike. Ana m ewere kpuchie n'ime ọbara Jizọs Kraịst. Ana m asị, ebe ọbụla gị a na-akpakwa nkata ọbụla gị n'ụzọ dị iche iji megide oziọma nụnwa, iji mee ka oziọma nụnwa ghara ime mkpụrụ n'ebe onye nụrụ ya nụ, ana m asị ka eluigwe mepee, ka ọkụ nke igwe gbakwasa ebe ahụ, ka ọkụ nke igwe chaa wee chagbuo ikikere ọchịchị ọbụla nke na-ekulite imegide okwu Chineke. Ana m ekpuchi ngị ọbụla gere oziọma nụnwa n'ọbara Jizọs Kraịst. Ana m asị ka ndị mmụọ ozi bịa were ọnọdụ n'ime gị n'ugbu a, bido taa nwa dịrị gaba, ka Chineke mere onwe ya afa n'ebe ị nọ. Ngwa, ọ bụ onye nwere nchegharị n'ime obi gị ugbu a, ana m ekewapụ gị n'aka ike ọchịchịrị ọbụla gị. Ana m asị ka ọkụ nke mmụọ nsọ chagbuo aka ọbụla gị nke na-achọ ịla gị n'iyi, ka mmụọ nsọ Chineke duru gị, duba gị n'ebe ị ga-aga bido gaba ụka ọfụma. Ọ ya bụ emesịa ka ị wee nwee ike iso wee keta alaeze nke Chineke. Ana m ekwubi okwu wee sị na ozi ọma nụwa ga-amị mkpụrụ n'ime ndị nụrụ ya nụ, n'ime ndị nụrụ ozi ọma nụwa, ka Chineke were ọnọdụ, ka ifere eme ekwensu na ndị ọrụ ya, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nwanne m, gbakwazie mbọ ka ịfụ na ozi ọma nụnwa ndị mere ka O rute ikwu na ibe gị aka. Kabakwa ahụ sonye m n'ebe ị gere oziọma n'ụwa. Ka Chineke gozie gị, mee ka ife nke na ndụ gị. Ihe ọ bụla ị na-eme dị mma, ka ọ metara gị mkpụrụ ọma. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.